lo nwegoro mgbe onye ara nji iruri lalụbegwa akalala o na-eweghị iwe iyo o na-eweghị iwe iyo ọ na-afụ gị ụfụ iyo ọ na-eweghị iwe obere nwa tịntịm ọ na-afụ gị ụfụ iyo ọ na-eweghị iwe ndị iwe mmewe nye wele olu ndị akwa ndị mmebe akwa lebele akwa ndị mma achịkwala mmadụ ọchị ụlọ achịele mmadụ ọchị o nwere ihe mere nji wee bịa shi ka m bịa kwuo taa ala m agaghịla ụzọ ụlọ ahụ nwata nwaanyị mmechi mkpu na ọkụ la agbabi ngwochie ndị mmadụ dụrụ uke nje ọla ịmakwala onwere ka m fụtara ala abụọ ishila ọkụ aka gbaala ọkwa mbọchị ole eyi ihe la origburu onwe n'ụkwa mbọla ile ole eri ihe ji ala apashiri ihe ole eri mụ wochi ọla ihe mere ọkụ nji gbababi ajụọla eseshe nwata nwaanyị ala ogwo mgbe ọkụ mgbabara ewochila ka ọkụ nshi gbaba ụlarụ ma onye ọjọọ ka ọkụ ahụ nshi webatala nke mala iro la achịchị nlọla obu mmadụ ekweghị ndị ahụ ha ga-enyere nwaanyị aka ha hafụ ụlọ ya tapịa aka akịka nji ka ihe progress mmadụ nshi ewu nji ụdị mmadụ ewu iwu onye achịchị obu ị makwana ndụ la mma mifụta omeme ihe la shi agarụ ha ike ndụ la na-ata ahịrịhịrị ịgaji ha ruo mgbe ha agaji ha agaghala oge ha rụzie mgbe ha agaghịla oge ha lọrọla akọgbu ndị ngara ịgaghala nwee nsogbu ha ala ekwu maka kọwụla aftara ashịrị ọkpa kọwụla afta ile akpake ashịrị kpaa pozitiv ashịrị enwere ashịrị nke ọma kpaa ashịrị alụ ịkpa ome onye ahụ owefutere ihe ọma ofu nwata nwaanyị reke arụ ga-abịa nwata nwoke je kparụ nwata nwoke shi la nwunye ọ lụrụ nza 5 years lo nwegoro mgbe onye ara nji iruri lalụbegwa akalala ọnya ka m ji wee oche ka m bịa kwuo la ji nwata nwaanyị ahụ bịara gwa m shemla onye mba ọrịa ihe ewu enyi nwunye bịara bọrị la years back before onye alụwa nwunye la nwunye ile onye ara o ji eruru nwunye nyawoshi ọlọka mgbe ọshi n'iyi nyawoshi nwunye ọshi na nwunye ile anya ma ha ma ogeru jibe o nwere ihe ogeru ga-emete wote mmere oji onye ara njiji eruke ala ote ha ka onye ara nji erukare ka ji bịa lụọ nyawoshi la nsogbu adụ la onwe ihe o mere ma onye ara ji eruola ha ala oji onye isi ndụ mmala eji eru ya wo bịa she mmụọ m mụ bekele lele mụ woshila ọkwa ihe m dokwe mma ụka achụla nwata nwaanyị a beji mala o regheri mmadụ ọkpabigoro wa ashịrị alụ iruo ha ịtụtụrụ mkpume tụwa oji mana ịmala ihe awụ ashị nwoke la akpa nwaanyị la akpa nji ka ishi mata ọlọdụ iwukwara lọgụ ka ọlụ nlọ m akọ ọkọ ọlụ akọbawa ọkọ ị ga-akọ ihe emeghe eme bọọ shilọ ihe mlo mere eme gbadebe onye ọbụla ka anyị chile aka la ofu ọkụ were iwe taba nka chile aka la ofu ọkụ were taba nka afọ ashịrị maka na ashịrị akpaji ha ọkwa mkpala mana ihe mmemme were ịkpala chọọ mbụ ọtụgharị eme ahụ ba onye ka njisi ashị erula eke alawakwa m lọ n'iru soro m ala ha ulu soro m laa sorokwa m bịa hụla vidiyo ọjọọ bịa hụta ngwalụ tụsabalụ vidiyo tụsabalụ vidiyo tụsabalụ kpọbalụ ha nje ka ha nlọ ndị Igbo niile ndị achị nje ka ha nlọ kpọba ha ndị ọgwụ nta nje ibe ha nlọ ndị ọka ndị na-ewi ha lọkọ ole shi ha bịabala ọkpọtụba ihe na-emekwe ka